ndị Igbo kelekwa m nọ abịa m ọzọ mgbe nwede na-asị m na ahụtala nga rịpọtụrụ ndị Fulani bifo ahụtala nga ịka ọdị mụrụ ihe na-eme na Naịjirịa ihe na-eme n'ugwu Awụsa nwanne onye o mere amarana ọwụhụ ndị ugwu Awụsa gburu my relatives ọwụhụ onye ugwu Awụsa nyere ọda si gbagbuo nwanne nwoke nọ na uniform ma nwanne nke ya nọ na uniform onwe ihe o mere ya ọwụhụ onye Awụsa nyere ndị ọda mgbe e nyekwara ndị ọda ọwụhụ onye Awụsa gara agbagbuore m ma nwanne m onye ụkọchukwu ibe m agbagburu n'ọsịta ụkwa ọwụhụ onye Awụsa gara agbagbuo ya n'ihu ụmụ ya ka a na-agbagbuo ya n'ihu nwunye ya na ụmụ ya nwunye ya da ọrịa from that day nwunye ya nwụkwala na ụmụaka nwe nna ọwụhụ onye Awụsa gbagburu ya so ọ gaghị anọkọta ma na-achọ okwu onye na-enweghị o mere m ndị Awụsa dịrị ndị Awụsa and ị gaghị asị bikos ndị Awụsa na-ekpuchite nwanne ha a na-egbu ha na-eme ihe a na-eme mkpuchie gị ka ibe gị na-egbu m ka igbucha anyị ọnwụ na-atọ ụtọ ọ bụrụ na ọnwụ na-atọ ụtọ ka ihe mere na uru gboo na-aba n'ime ọhịa ọnwụ na-atọ ụtọ mana ihe njibata ugbo a na-abụ ndị Fulani abịakwala ọzọ ka m kwuzie Fulani na apụtara m n'ụtụtụ ite ofe Fulani agara gụrụ anụ niile nọ n'ime apụtara m ngaji m ji eri nri Fulani eriele ya ekwe na ahụ dị Fulani ọhịa m pụtara ugbu a ga-egosi na ya emere m vidio gbasara ndị sekuriti ụnụ n'ahụ na Idatọ South ịmaga m na-enye ụnụ rịpọtụ ebe ndị Fulani oke ka m ebe ndị Fulani ụnụ according to you people the so-called Fulani na-akpa mkpakpa ndị a eme vidio si there's no road na Idatọ South. Unfortunately this idiot a ezuzuru gawakwa na Idatọ. Glenn the video. From where? From Imo State. Which side of Imo State? Oguta. Yes. Can you hear about that, man? My friends carrying them from Beva. So I say, Get a column, man. I zero bike. On zero bike. Yes, sir. On zero bike, mother. Yes, sir. You want your Uguta? Yes, sir. See Uguta, Idatọ South. Oh, she. Ole kono de. I the four, sir. On the 4. Yes, sir. Nano na that person could buara ishi. I want more. I said, shut up. I could buara ishi. I want ishi. I don't want buara ishi. I want the 4. I know only no, so kwaya. Eh? Yes, sir. Nana machine ya kwaya. Yes, sir. Ebole kono jibia. Ofebe. Ofebe. Na mgbo n'ole. Mbaba. Mgba abụọ. So Haneze. Kedu aha gị? Chima onye? Chima ngoke. Chima nwoke ka village gị n'Uguta. Village Nuguta. Don't lie o maka anyị ga-aga ya. Nuguta too. Kedu aha village gị? Aba n'Uguta, kedu ebe isi pụta n'Uguta? Ụmụmkpọ. Ị ma onye wu chief security Uguta? No, sir. Ị ma ya? Yes, sir. Unu wee si all the way from Uguta when na anọ be Idatọ South. Mana anyị bụ na Idatọ South no go area. Idatọ South ada aga ya aga. Gị si Uguta, be Idatọ South. Zuo machine. Were egbe na onye machine akụwashi ya isi. Ihe ahụ machine a azụrụ dị ya. So ndị ọzọ anyị ka na-achọ ha. Ege ntị. Le m anya. On the 4 bịa oshi machine ọkwa ya. Akwụna hụrụ the Fulani nka akwụna hụrụ ya ịgba unu gwa nwa unu eziokwu anyị ebiri n'udo n'ala Igbo ekwuo m na onye ọbụla nwe onye oshi nwe onye Igbo na ọ onye ESM ma onye autopilot mana many of them all ndị dị otu a ka mmadụ dị ndụ nọkọta were egbe nye ya sọ bịa lụwara ya Biafra otu a this boy na-ezu oshi na gị nye egbe nye aha ESM ya ma ga-echekwara gị obodo otu aka echi grupu ESN ndị ori ewere egbe chinye ha tọọ n'ala Igbo upside down mgba lee this one na tlekwa another Fulani kwa na another place mgba lee this one m ga-ahapụ gị ilecha ma ekwuzi okwu ikpeazụ m ga-ekwu lee this one Goni men ndị bara na ụmụnne atọ men ndị eruru auto 8 people with auto 4 machine anya jam on him with his speed eji ha gbaje mona Ghana we have to turn that na this people they up to something luckily anya chwa he ndị ka ọda ndị agbabi ime ọhịa anya egide otu onye machine ndị ka ọda agbabara ime ọhịa youth afeshia egidegolu la 4 of them na ndị ka nọ here ndị ka ọda some youth nọ n'ime ọhịa na search for other people ekwemechi lekwe ha na anahe lekwe confirm with mgbo na ya confirm ekwekwe ọka life ana anahe some of other people nọ n'ime ọhịa
Come, you. Iwonya ole. Iwonya obe. Okay. Anya, Iwonya ole. Obo. Anya, Iwonya ole. Awe on obo. Iwonya ole. Eh? Isa? Alike where? Alike obo. Anya Iwonya ole. Alike obo. Nguru weke nwanne. Una hona. Ke wonye obo. Tell of them ndo obo. Ke sia wonye obe. Ogala for other people. Kai ma adia mission ejiri hibiawa. Africa eju ndo obo. Le ko ejiri ba ana community anyị. Ụmụnna atọ ana achala here. Ogala for the pairing eji. Na ba. Ihe ha na agodoro he. For how we ji febio top ana community with full loaded. All in full loaded. I ga mana ejiri bia. Asem ka njigodo na ihu nde. Ndo obo. There is no problem. I ga ma akwane that na this community abara. Enwekwere me. Akwa ịhụnanya na every day nọ nso nkwapụta na efere mba ụwa ya tighe Fulani ya ndị Fulani na-eme anyị ụmụaka na-aga atọrọ ndị mmadụ ga ha akpọ ya Fulani enukwenugo ya dị ya na so m ga-ahụcha dị Spain unu asị m na ọ Fulani ka anyị ga-agba mbọ chewe ndị m ekwere unu dịka m kwuru onweghị ndị na-anaghị eme arụ mana ịhụ na gị nọkọta were grupu ọbụla ga were wechinye ha illegal arm. You have weaponized insecurity. Ihe ọbụla mere na a ga-akpọ gị ndị Igbo si ajụwa ha ihe mere nọ n'ala achọ ewi na you would know except unu disband ha no more arm. Onye ọbụla bụ arm they are on their own. Ụwaziri ke mere ya despite all the buying of ndị otu ya he never carried arm. Because all my trouble I got cause. Onye ka abia, and they ranting, talking. With a witch, Ali baton upside down. I will still take a book. Aliba, we must recover Alibo from you people. We must recover Alibo from you people. Also, no brainwash and the Madinine, and Netonu, Dufunu. I got recover Alibo. We are not going to relent. Oh, we're going to have a machine. I get when we get a voices will keep rising. Ụmụ youth wepụ n'aka n'ihe ọjọọ nwee ndidi ka irie nri. Ụmụaka ugbo unu nọ ebe a na-arụ ụlọ soro ha na-ebu simenti na aja. Onweghị mere ị ga-ebute 2,000 3,000 ị ga-eji eri nri dana ị ga-buru egbe iji aga gị gbu nwanne gị. You can even buy pure water now manage na-ere kama ị ga buru egbe na ịkọ ọtọọla your life short because ọ wụrụ my men nwedere ndị a una ga hold video no mgbe na ga ahụ ya enwude bụgote ma ewu Fulani o ewu ebubo agụ ewu onye amị ewu onye polisi o ewu Senator Kobo ewu DSN ewu autopilot ọwụ ha na-enwudere gị in the act ekwesịghị gị na video ha ga-ejọs ekpere gị ekpere. I don't want to say anything. Ka wepụ n'aka n'ihe ọjọọ ka ihe ọjọọ laa na ka ala Igbo tọọ anyị ụtọ ka anyị nwee ike lọta mmemme onye ọbụla adị free happiness alarị nwanne ya achọ nke ala Igbo bụrụ ebe a ga-emepe. I'm just the apostle of Igbo development. With insecurity we can't develop ala Igbo. So many of my friends and colleagues ka anyị chọrọ ịbịa tinye investment na ala Igbo ha sị m na m kwuwe ọ bụrụ na m ga-ekwugide insecurity reduce very well na ala Igbo that they will launch in money. I got pump money in Alibo. All him direct him now. My group, my partners abroad, overseas, hanging him 2 years. Offer 1 year. By 2027 ending, insecurity did not reduce. Nahaga for that project. That massive development. I don't reveal the now. On Kwamano Hakwe himself gain to Kochuku. All ni game insecurity could reduce n'ala Igbo that they will pump in development n'ala Igbo. Biko nụ ụmụ okorobịa anyị wepụ n'aka n'ihe ọjọọ biko eji m Chineke na-ayọ unu biko nụ ka ala Igbo tọkwa n'ụtọ. Anyị nọ na Amerịka anyị dị ka ụmụ ohu na Amerịka. Anyị n'obodo oyibo nọrọ obodo ndị ọzọ dịka ohu inye ọsị gị ịkwụ ụgwọ inye ọma mere gị ịkwụ ụgwọ ihe ọbụla i mere gị ịkwụ ụgwọ. Anyị ga-anọkọta rie fresh ihe ọbụla ga-eri a ga-awụ free eti na friji butere anyị ihe nọgoro days onwe ha dịka mmadụ nọ n'ụlọ ya ga-esi butere m ọkụkọ a na-agbara achọ ọkụkọ butere gị ya dị fresh ọkụkọ Igbo kara aka
were shiere go gaa na ubi kụta ahịhịa gote ahịhịa nga ahụ dị fresh ka ọ tụọ ya ụta aṅara meziere gị gwọọ gị iri ihe dị fresh ọwụ ihe a na-eme fridge achọrọ m ịlọta n'Igbo nwee peace of mind ọ m ji eme ihe m na-eme ndewonu